ugbu a ka m dubatazie Primate George si Nchọkụ maka ihe omume a haziri maka nkwalite mmụọ anyị na ịmatakwu Chineke anyị na-efe. Biko geenụ ya ntị. Welcome to Wisdom of Christ and Deeper Senses of Life. Ụmụnna m, ana m anabata n'ihe mmemme anyị WDS. Anyị ka nọkwa na ihe mmemme anyị bụ Be Imitators of God, ya bụrụ ndị na-eṅomi Chineke. Part 5, ya bụ agba nke 5. Come, let us make man in our image. Chineke nke bi n'eluigwe, Yeshua the Messiah, the creator of mankind, touch the hearts of my listeners to accept this chilly truth. Gị Chineke nke bi n'eluigwe, onye okike, onye kere eluigwe n'ụwa, metụ ndị gị aka n'obi ka ha nabata eziokwu nke na-aka elu n'ihi ndụ ebi ebi mụ na ha site na Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Brethren, Bekee kwuru, nwanna m, be imitators of God, for we are made in the similitude of Christ God, to behave like him. Ọsọ anyị bụrụ ndị na-eṅomi Chineke n'ihi na anyị bụ ndị ekere n'oyiyi Chineke. Ọ bịa mere anyị ga-eji na-eme ka Chineke, ma ọ bụghị ya ọkwa ọka ala mmụọ. Ephesians 5:1-2, Genesis 1:26-27, ya bụ akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 1 ruo na 2, akwụkwọ Genesis isi nke 1 amaokwu nke 26 ruo na 27, akwụkwọ ndị Efesọs isi nke 5 amaokwu nke 1 ruo na 2. If anyone is not behaving like him, he or she is heading for destruction, except the person repents. Onye nke na-adịghị eme ka Chineke bụ ọkụ mmụọ mbibi ka ọ na-eche ihu. Belso onye ahụ chagharịrị. Ihe bụkwa na mmadụ chagharị bụ na mmadụ kwetara ịdị na-eme ka Chineke. Our Christ God is a rewarder of good works and also a rewarder of evil works. But most unfortunately, those who claim to be children of God find it difficult to reward good works. Hence, you always hear no payment of salaries, pension, and gratuity in some government and private quarters. Yeah, onye nwe anyị bụ Chineke anyị bụ onye na-akwụ ụgwọ ọrụ, na-akwụ ụgwọ ọrụ ọma, na-akwụkwọ ụgwọ ọrụ ka jọrọ njọ, mana ọ bụ ihe mgbagwoju anya n'eziokwu nke ndụ na ọ na-ara ụmụ Chineke ha ndị na-asị na ha bụ ụmụ Chineke, ọ na-ara ha ịkwụ ụgwọ ezi ihe, ịkwụ mmadụ ụgwọ ezi ihe. Onye rụrụ ọrụ, onye mere ezi ihe, gị kwụọ ya ụgwọ. Ofu n'ime omume Chineke, n'ime agwa Chineke. Nwa Chineke ịbụ onye na-akwụ ụgwọ ezi ihe. Ọ ya mere ọtụtụ mgbe ị ga na-anụ na alụsịrị m ọrụ, o kwe ga-akwụ m ụgwọ, o jide m ụgwọ, o rie ego m. Ya bụ na anyị kwesịrị ka anyị na-eme ka Chineke bụ ndị ekere n'oyiyi Chineke. Gụọ ihe dị n'akwụkwọ Revelation, akwụkwọ Mkpughe isi 22 ma okwu nke 11 ruo na 12, na akwụkwọ Matiu isi nke 6 ama okwu nke 3 ruo na 6, na akwụkwọ Kọlọs isi nke 3 ama okwu nke 23 ruo na 24. Revelation 22, 11-12, Matthew 6, verses 3-6, Colossians 3, verses 22-24. Jehova bụ Chineke gbata ọsọ. Listener, Bekee kwuru, ezi enyi m onye na-ege m ntị, ha na-ahụ they find pleasure in rewarding evil for evil and evil for good. But to reward good for good is not easy at all. Hụna, ọ na-amasị ha ngwa ịkwụghachi mmadụ ihe ọjọọ. Ọ bụrụ onye mere ihe ọjọọ, akwụghachi ihe ọjọọ ya akọkụ, mana kwụghachi onye mere ezi ihe ụgwọ na-ara mmadụ ahụ. Mana ọ na-adịrị Chineke mfe ịkwụghachi onye mere ezi ihe ụgwọ. Nke bụ abụ na anyị na-eme ka Chineke, anyị kwesịrị na-akwụ onye lụrụ anyị ezi ọrụ, kwụọ ya ụgwọ otu o kwesịrị. Mana ka ọjọọ ka anyị na-akwụ ọsịsọ, nke ahụ abụghị agwa Chineke, ọ agwa ekwensu. Those who served meritoriously their fatherland owned backlog of salaries, pension, and gratuity. Hear the Lord of hosts on those who don't pay good rewards for good works, rather evil for good. They invoke and invite calamities. Ndị na-adịghị akwụ ụgwọ ezi ihe, ụgwọ ọrụ mmadụ rụrụ gị ọrụ. Igbo onye nkịtị, mmadụ alụọra gị ọrụ, ọwụ ụlọ ihe ọsọ onye abụrụ, onye alụsịa ya, ịkwụzi onye ahụ ụgwọ, ikezi onye ahụ lara ezumike nka, ịkwụzi ụgwọ abụrụ okwu na ụka bụ ọrụ ọ lụrụ na ozi ọ gara gọọmenti. Ọ sị na ihe dị otu a na-eweta ajọ ụgwọ ọrụ, ọ na-eweta mbibi. Proverbs 17:13-14, akwụkwọ Ilu Solomon isi 7 amaokwu nke 13 ruo 14. Deuteronomy 24:14-15, akwụkwọ Deuteronomy isi 24 ama okwu nke 14 ruo 15. Akwụkwọ Luke isi 10 amaokwu nke 7, Luke 10:7, ọ sị onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya.
ọ bụrụ na n'eziokwu na anyị nwere agwa Chineke, anyị kwesịrị ịmụta ịdị na-akwụ ụgwọ ezi ihe dịka nna anyị nke bi n'eluigwe si eme, n'ihi na ọ dọrọ ya aka na ntị ka anyị dị perfect like him, ka anyị wee zuo oke ka ya nwa. Ọ chọrọ ka anyị bụrụ ndị obi amara, ndị na-emesapụ aka, ndị dị generous dịka ya nwa, na-eme appreciate good works. Onye nọ na mkpa enyere ya aka, sinima ya bụ ajọ ọnọdụ gbapụta, edebe hụsịrị ya, a na-ahụzikwa ya anya, akwụsị afọ nọmba, ị ga-ahụzikwa ya ma otu, ị hụkwana ya ahụ. O nwere ike ị na-asị ya dị anyị nke ezini, ọ sị gị gịnị ka a na-akọ, ọgwụ gịnị dị efe a, ezi ọla alụrụ ya bụrụ okwu na ụka. Ụmụ mmadụ ndị na-eji ihe ọjọọ akwụghachi ụgwọ ezi ihe, ọ bụghị omume Kraịst, ọ bụ omume Setan. Brethren, bekee kwuru, nwanna m, gụọ n'ihe dị n'akwụkwọ Matiu isi nke 5 amaokwu nke 48, Matiu 5:48. Ọ sị anyị dị ka ya nwa, anyị na-eme ka ya. Psalm 37:20-21. Ibiri ego ga-eje kwụghachi ajụ agwa, omume Setan. Proverbs 17:13-14. Iwe ajụ ihe kwụghachi n'ọnọdụ ezi ihe, ọ sị na ihe ọjọọ ya apụnata n'ụlọ onye dị otu a. Proverbs 17:13-14. My good friend, to begin now to appreciate what is good, for it is part of righteousness. It goes with a good reward. Ugbu a, ọ bụrụ na mụ na gị ebido ugbu a na-akwụ ụgwọ ezi ihe, n'ebe ezi ihe dị, n'ebe ezi ọlụ dị, ọ bụ otu n'ime ezi omume kwa na Muhammad ata, ọ bụ ofu ụzọ n'ime ezi omume ya na ụgwọ ọlụ na-aga. Mana ọtụtụ ndị otu Kraịst taa, out of sentiments, condemn and criticize what is good. Out of envy, reject what is good. Out of bitter jealousy, speak evil of good. Hụrụ ya? Philippians 1:15-16. Ị nwere ike inweghị ego ị ga-eji kwụọ ụgwọ ezi ihe, mana okwu i kwuru na ama ị gbara nye ezi ihe bụkwa ụgwọ ọlụ. Ọ bụchaghị naanị ego ka eji akwụ ụgwọ ọlụ. O nwere ụdị ihe ị ga-ahụ gị ji ọnụ gbaa ama ezi ihe, too onye mere ezi ihe, dịka onye ahụ nọ n'elu obe si wee gbaa ama nye Kraịst, na-agbanyeghị ya nwa onye ajọ omume, o wee gbaa ama nye Kraịst na ọ bụ ezi onye, na ọ bụ ezigbo mmadụ, na ọ bụ onye ezi ọlụ ya, si otu a nye Kraịst ụgwọ ọlụ ya. Akwụkwọ nsọ si wee zọpụta ya n'elu obe. Onye nke ọzọ gara n'ihu ikwu okwu megide ihe ọjọọ, ikwu okwu megide ezi ihe, blasphemy, nkwulu, eji mara ndị otu Kraịst taa na pulpit, nkwulu, ya ala n'iyi. Ọ nọ na na-akọcha Kraịst, ọma ma ọ bụ eziokwu ma ọ bụ okwu asị, ọ nọ n'ihe a na-ekwu gbasara Kraịst, ọma ma ọ bụ eziokwu ọzọ, ya afa ka ego ọnụ, fanye ọnụ, kọchaba onye ezi omume, si otu a laa n'iyi. Lee na akwụkwọ ndị Filipians isi nke 1 amaokwu nke 15 ruo na 16. Lee ebe a, anyị kwesịrị ka anyị mụta ihe mere n'elu krọs. A kwesịrị ka mụ na gị si ihe mere n'elu ebe mụta ihe. Were kwere ha bụ nwaanyị akwụna, anyị kwesịrị iji mụta ihe mgbe o mere ka o nyere ndị okorobịa Chineke, o nyere ha aka kwụghachi ha ụgwọ bara uru. Lekwe Mary Magdalene, nwaanyị akwụna, ka o sikwa kwụghachi Kraịst ụgwọ bara uru. Listener, bekee kwuru, ezi enyi m, ṅaa ntị n'akwụkwọ Luk isi nke 6 amaokwu nke 37 ruo 50. Luke chapter 6 verse 35-50. Joshua isi nke 6 amaokwu nke 16 ruo 17. Joshua 6:16-17. Luke 23:39-43. Akwụkwọ Luke isi 23 amaokwu nke 39 ruo 43. Ana m ekele Chineke taa na o nwere ọtụtụ ndị otu Kraịst kwa, ụmụ nwoke ma ụmụ nwaanyị nke Chineke, ndị na-eweziga kpuchi, na-eweziga mmanụ anya n'onwe, na-eweziga iberibe, na-eweziga anya ukwu na ekworo, gaa n'ihu na-agba ama nye ezi ihe. Dịka m na-adị akọ mgbe ụfọdụ gbasara ụfọdụ ndị priest, ndị na-ahụ eziokwu ahụ na ezi omume ha, n'agbanyeghị ma ọ bụ chọọchị ma ọ bụ chọọchị ha ekwue ya, kwuo esi gụrụ ụtọ ọ dị, na-agaghị sịba asị. Philippians 1:15-16. Ga-egba amụma megide ezi ihe, gba amụma megide eziokwu, ewerela ihe ọjọọ kwụọ ụgwọ ezi ihe, nke na-ebutekwa n'ọtụtụ mbibi. Lee ya n'akwụkwọ Proverbs isi 17 amaokwu nke 13 ruo 14. Proverbs 17 verse 13-14. Akwụkwọ ilu ga Solomon. Lee ya n'akwụkwọ ndị Efesọs isi nke 4 amaokwu 30 ruo 32. Ephesians 4:30-32. Nwanna m, ịhụna na Chineke abụ Chineke na-egosi afọ ojuju. Mgbe ọbụla imere ihe dị mma nye onye ezi omume, ọ sọkwa ya wụrụ onye ha ji ome. Chineke na-egosi afọ ojuju, kwụghachi onye ahụ ụgwọ ọlụ ya. Ịhụna ka Chineke dị na mgbe ọbụla imere ezi ihe nye Chineke, ọ na-egosi afọ ojuju, nyeghachikwa gị dịka ọlụ ọma ha ịlụrụ si dị. Gị lụọ ọlụ ọma nye ezigbo mmadụ ma onye gbenye mmadụ, Chineke na-anyeghachikwa onye ahụ, igosi gị na ọ bụ Chineke nke na-egosi afọ ojuju. Iji mara gị atụ, ile anyị ga-ahụ mgbe Abraham gosiri okwukwe na ịhụnanya kara aka n'ebe Chineke nọ, ya ekweta iwere otu nwa ya dam bụ Isaac iji chụọra Chineke aja. Chineke agba ya nkịtị.
ọkwe ga-agwa nwunye ya maka ọ ma na ọ gwa nwunye nwere ike kọirie ya anya, nwere ike ọ gwata nwunye ya ekwe nke asịsa ekwure. Ọkwe ga-agwa ya, ọkwe ga-agwata ụmụbọyị n'ihi na o nwere ike ọ gwata ụmụbọyị eje gwa nwaanyị ebunye nsogbu nakwa ntị wee ruo n'ụzọ o were n'ụzọ nwatakịrị ajụwa ya sị ya dadi, ọsị ya lekwe nkụ, leekwa mmiri, lee mmanụ, olee nwa atụrụ a ga-eji achụrụ Chineke aja. Abraham sị ya na-eje, anyị ruo ebe anwa Jehova ya ewepụta nwa atụrụ anyị eji chụrụ ya aja. Ọ bụrụ mụ na gị, kedu ihe anyị eme? Ịgwa ya nụnụ, ịgwa ya mgbe ahụ isi ya n'ọgụ nwa ka anyị eji chụọ anya bụ aja. Nwatakịrị nwere ike kwopụ ọsọ, ichebirizie okwu already made answer adịgogo n'ire dị mụ na gị n'ọnụ. Chineke jụbazie gị kedu ihe ọ bụ, isi ya na nwatakịrị jụrụ m ajụjụ sị m na kedu nwa atụrụ anyị eji chụọ aja, wee gwa ya na ya nwa atụrụ anyị eji chụọ aja. Ọ sị gị nwaanyị, isi ya kwesịrị anyị asịkwa na asị, wee kwuo eziokwu mmegide. Nwere eziokwu mmadụ na-ekwu, ọ bụrụ eziokwu nke eziokwu aka gwara, eziokwu ikpuru isi, eziokwu nke aghụghọ dị. Ọ sị ya ka anyị jebe ebe ahụ, eruo n'ebe ahụ onye nwaanyị ewepụta atụrụ, ekweghịrị maka ọ ma na ọgwa ya na ọnwa ya atụrụ a ga-eji chụọ aja, ọ gbapụ ọsọ. Eziokwu iru abụọ dị, mana a na-enwe eziokwu iru abụọ dị nke e wee mezuo ọchụ obi gị. Abraham wee sị ya nje, Chineke nọ n'elu gba Abraham nkịtị. Ọkwa Chineke kpara nkata a niile, ṅaa ntị. Nke mbụ, ọ gbanarị ịgwa nwunye ya. Nke abụọ, ọ gbanarị ịgwa ụmụbọyị. Ọ bịazi na nwa ya, ọ bịazi na nwatakịrị anyị eji achụ aja. Omenone ọnwa ịtọ Kraịst gabigara n'ọzara. Ekwensu na-anwa ya mgbe na-atọ ka ọ nwụrụ. Abraham gbanarị ọnwa ụzọ atọ, gbanarị nke nwunye ya, gbanarị nke ụmụbọyị, gbanarịkwa nke nwa ya. Wee ruo ebe a ga-achụ aja, o dozie nkụ. Nwata na-ajụkwa ya sị ya olee ekwene nwa atụrụ. Nwata na-ele ya anya, oke ya agbụ, ke nwatakịrị agbụ n'ụkwụ na akọ sị ya dadi, ogịnị ka ị na-achọ ime ife a? Dadi, ogịnị ka ị na-achọ ime ife a? Ọ bụrụ m na gị tọgbọ mma bebe akwa. Akwụkwọ Timoti nke abụ isi nke atọ, ọsọ mmadụ na-abụ ndị na-ahụ na-anụ onwe fa n'anya karịa Chineke. Ịbụ onye na-akwa ezi ụgwọ ọlụ olo, n'ihi na Chineke ka anyị kwesịrị ịhụnanya karịchaa. Ihe anyị na-eme gị nye Chineke, onye ka ị ga-eme ya nye? Ihe ị na-eme gị, ihe na-enweghị ike ime nwunye Chineke, onye ka ị ga-eme ya bụ ihe nye? Gụọ ihe dị n'akwụkwọ Jenesis isi nke 22 amaokwu nke 16 ruo na 18. Genesis 22:16-18. Job chapter 42 verses 7-16. Ekwehụrụ ka Job si wee tada eze arụ. Oh God, ụmụ ya gwụ n'ọzara, ụmụ ya niile gbuo m, ọnwa bịa gbusie afa nọdụ ebe ahụ. Nwunye ya akpa ngwongwo na God, nwunye ya akpa ngwongwo laa. Eri ngo onye ụba. Ndị na-eri ebe ife dị, ụmụ nwaanyị ndị na-ata afụ nwere okwukwe na-ata afụ n'ebe dị fanụ. Chukwu gozie ụnụ. Ndị na-abịa ha bata n'ezinụlọ fụ afụfụ, ha ekwere na-ata n'obi ụtọ na ozi omume nke obi. Chineke gozie ụmụ nwaanyị ndị dị ụta. Mana o nwere ndị ke na-abụ afọ akwa afụfụ ahụ, akwa ha ngwongwo ha na ọm ka ị na-agwa. Emesịa Job wee nọgide ruo ọgwụgwụ. Emesịa n'ikpeazụ Chineke wee jekwuru ndị niile kọchara Job, jesa ha unu emeghị ngwa ngwa bịa yọọ ya ayọ, ọnwụ egbuo n'ụnụ. Ọ ya bịatara mgbe a na-akọcha onye nke Chineke aka ya dọcha, inwe ndidi. O nwere mgbe ọ na-eru Chineke amalite nleta, ma ha emeghị ngwa ngwa laghachi azụ, ya ayọ ebere. Nsogbu adị otu aka ọ dị. A na-emekwa ya makwa ndị anyị bụ onye gị oge ma emeghị ngwa laghachi jee sị na ịdị sọrị, okwuo gị n'isi etu aka ọ dị. O wee cheta ndị ahụ niile na-akọcha Job, sị hụ na emeghị ngwa gị ayọ ya ayọ, n'enu nsogbu. Ha wee jee yọọ ya. Chineke dị egwu. Ya bụ ndị kwachiri Job ihe ajọ ihe n'ọnọdụ ezi ihe. Na ihe Genesis 5:22-24 kwuru, ọ sị gịnị? God took Enoch alive to heaven because Enoch walked with God, meaning he was obedient to God, his maker, and God rewarded him. Ịhụna ya bụ na ịkwụ ụgwọ ezi ihe ọ bụ n'ebe Chineke ka ọ nọ. Ma ị nweghị ya bụ agwa onye ije nọdana. Ezi enyi m ịlụsọla ka Kraịst Jizọs Chineke si wee kwụghachi Noa ụgwọ n'etiti ndị ajọ omume ka Noa jere biri. Akwa nsọ sị ihe ha na-eme wee na-ewute Noa. Ọ bụghị if you cannot beat them, join them. Ma ị gaghị emeriwo ha, soro fa asị. O wee bụ na ihe ọjọọ obodo ahụ na-ewute Noa. Ụwa niile jupụta na ajọ omume. Noa ajụ na ya agaghị eti isi na ajọ omume. Ọ bụghị ụmụnna m, gịnị ka isi m mee? Ọ bụrụ na ụmụnna m ebe ụmụnna m si m nọrọ ka m ga-anọ, ọ bụghị n'ime ajọ omume.
onye ọbụla hụrụ kwuru ọdị okwu okwuru ya n'ezi obi na ọ dị na ihe ọ na-ekwu bụ ezi ihe ọbụla ụmụnna m si mee ka m ga-eme, ihe ọbụla dị m ụmụnna m na-eme ka m ga-eme. Baịbụl anyị na-agụ Baịbụl mgbe ụfọdụ ihe ndị edere na Baịbụl a na-adị m iwere uche ịhụ na ihe onye na-ekwu ihe a bụ n'obi bụ ihe ọbụla bụ ezi ihe ụmụnna m na-ekwuru ka m ga-eme, ihe ọbụla bụ ezi ihe ụmụnna m si m mee ka m ga-eme, ihe o bu n'obi. Ọ ya mgbe ụfọdụ bịa na Baịbụl o nwere ihe Baịbụl ga-ekwu gị ghọta ya na ọ bụ gị ghọta ya ihe onye ahụ na-ekwu, mana ama na ihe bụ n'obi bụ ezi ihe, ọ ga-abajụ ihe. O wee bụ na Noa nọ n'oge ahụ ihe ọjọọ jupụtara ụwa niile, ọjọọ itinye aka. Chineke nọ n'elu gba nkịtị, mmechi ọnụ ya na-ele anya gba nkịtị, anya ya na-aga ka tọọchị. N'ikpeazụ Chineke asị na ya ga-ekpochapụ ụwa, mee ka ihe niile dị n'ụwa gabiga. Enyi na mmadụ, Chineke wee bịakwute Noa sị ya, ahụrụ m ezi omume gị. Akwụkwọ nsọ sị Noa wee hụta amara. ịhụna na Noa gbara mbọ ime ezi omume, lụọ ọgụ ime ezi omume. Mgbe ha sọ strọgụlin, ịhụ na o mere strọgụl jụ ajọ omume. ịhụna ka Chineke si hụ obi o si gbaa mbọ ahụ, Chineke wee were ezi amara meziere ya amara. ịhụrụ ya ọ ihe eji asị gị site na amara ka anyị ga-eketa ndị ebibi, mana ọ bụghị na ọ na amara ka ị ga-ejeba n'ime ajọ omume, n'ihi na o nweghị onye zuru oke. Ma Chineke hụrụ obi o ji na-agba mbọ jụ ajọ omume, jụ iso ndị ajọ omume dịka mmadụ ọ bụ. Jehova wee meziere ya amara. ịhụrụ ya n'akwụkwọ Jenesis isi nke 6 amaokwu nke 6 ruo na 9. ịhụrụ ya, ọ bụrụ na anyị bụrụ ndị kwetara na ekere anyị n'oyi Chineke, anyị agaghị abụ ndị na-adịghị egosi pụta afọ ojuju mgbe nye ndị mere ihe kwesịrị ka asị imere nke ọma dịka Chineke anyị si eme. Chineke anyị bụ onye na-akwụghachi. Ị hụrụ ka Chineke si gosi oke mmasị na ndị ekpenta iri ọ gwọrọ? Ị hụrụ ka o si gosi oke mmasị pụrụ iche n'ebe nke ahụ bịakwutere ya sị ya, onye nwe m, ahụ m onye ahụ ị gwọrọ, abịa m ka nkene gị n'oke ọrụ a ịlụrụ m. Ị hụrụ ka o si masị Kraịst, ị hụrụ ka o si masị Chineke, ị hụrụ ka o si masị ya. Ọ ya kpatara o ji adị mma eme mmadụ ịtọ mma kelee Chineke n'oke ọrụ ya, gosi onye mere gị ihe ọma na o mere gị ezi ihe. O wee jụbajesi, ebee ka ite naanị ndị ọzọ nọ? Lee na onye a ọ bịara gosi m afọ ojuju. Ebee ka ite naanị ndị a nọ? Ebee ka afa nọ? Oh goodness me. Ịlọzọkwala ka o si hụ Meri na Mata n'anya. Gịnị kpatalụ? Ọ gịnị mere o ji hụ Meri na Mata n'anya? N'ihi na Meri na Mata n'ụtụtụ ihe n'abalị naanị ịchọta ihe ga-adị onye nwe anyị mma, na lavish on the Lord. Ha na-spend ego ha, spend ihe ọbụla n'obi ọcha ha, n'obi ọcha fa nye Kraịst. Kraịst hụ obi ha ji na-emeso ya nke ọma, hụ ha n'anya so much, hụ ha n'anya, hụbiga ha n'anya oke. ịhụrụ ya, Kraịst na-ahụ onye na-ahụ ya n'anya hinne. Otu a ka ha si nwee mmasị a na-akọcha Kraịst n'ugwu na ndịda n'aka n'ekebe ha. Fa chọrọ ịma ndị nkọcha na-akọcha Kraịst n'ihu na azụ, fa chọrọ ịma. Lee ya n'akwụkwọ Jọn 11:1-5, 34-44. Akwụkwọ Jọn isi 11 ama okwu nke 1 ruo na 5 na ama okwu nke 34 ruo na 44. Na akwụkwọ Luk isi 17 ama okwu nke 14 ruo na 18. Luk 17:14-19. Kraịst Jizọs kụziere na anyị nụ. Ọhịa mere ụfọdụ mgbe gị hụ ụfọdụ ndị otu ndị na-enye awọdụ na rewọdụ nye mmadụ n'ezi obi ha, n'ihi na ha mara onye ahụ nọrọ n'anya hụrụ, a na-enye awọdụ doctorate degree, awọdụ nke maọbụ nke ọzọ. Ma n'ụlọ ụka nwekwara ndị na-enye awọdụ ka e wee nweta ego. Ọ bụrụ na e nyere onye ahụ awọdụ ruru ya, ọ bụghị ome Chineke, ọ bụ ome Setan n'ụlọ ụka, ome Setan n'obodo, ome Setan na politiks. Mana inye awọdụ onye o kwesịrị, ụwa niile agba ama bụ ezi awọdụ, bụkwa ome nke Chineke. Otu a ka ọ dị. Nwanna m, ịhụ ihe m ji akọrọ gị, na-eji na-agwa gị, ana m enye gị akụkọ otuto gbasara ihe Chineke na-eme site n'ikwusa okwu, ikwusa ọlụ nke ezi omume wee nyịna ntị. Chegharịanụ si na mmehie pụta site na Genesis ruo Revelation. Ọ bụ ihe Kraịst bịara mee n'ụwa, ụkwa ihe Chineke na-eme. O nweghị mgbe Chineke sa ekwume ihe ọzọ na-abụghị nchegharị, eziokwu ndụ, ihe ndị ọzọ abata. Ihe Kraịst ji kwuo sị, buru n'ụzọ chụọ alaeze Chineke na ezi omume, ihe ndị ọzọ ga-esota. Gịnị ka ọ na-achịkọwa ihe a? Ya
bụrụ nụ ndị na-eme ka Chineke, bụrụ ndị na-enwemi Chineke n'ihe niile. Ọ ga-enye anyị ihe niile nke anyị na-achọ. Ị hụrụ nwoke a, ọ hụrụ na a na-eme program, ọbịa o si Aba bịa program n'ala Owerri, one gracious night nakwa ntị o wee nọgide nọcha emecha ihe niile ahụ. Enyi o wee hụ na onye nke Chineke wepụtara mmanya kesasịara ndị mmadụ, ọtụ ya n'anya. Ọ sị ya n'igurube mmadụ bịara ya bụ mmemme, ọ fụ na onye nke Chineke wepụtara mmanya kesasịara onye ọbụla, ya wee kerekwa awụ, ya wee keta, mana ọ kweghị aṅụ ya, o were laa. Ọnụ na onye nke Chineke kwuru sị, iwere mmanya ala be gị, ọ ga-esoro gị laa be gị. O jide ya, o kweghị aṅụ ya, ọ laa be ya n'Aba. O jee n'ebe ebe ha nọ na-eme nrụrịta ụka. O nwere ebe ahụ gara, nrụrịta ụka ebido. Ọ maghị na onye ya na-arụrịta ụka bụ onye na-akụ mmadụ nsị na aja. Onye ha wee sị, onye ya bụ o ji achalenji ya, onye ya bụ. Ndị nọ n'akụkụ agwaba nwunye ahụ nwoke asị ya na onye a ihe eji mara ya bụ ịkụ mmadụ achere. Onye a wee sị ya, ọ na-achalenji ya, oke, na ya ga-eme ya ihe n'anya ya, na-abụ na ya ga-eme ya ihe. Enyi o kwuo ya, ọ sị ya na ya ga-eme ihe, na ya ga-apịa ya chere, and onweghị onye ọpịa na chere na-adị ndụ. Ọ sị gịnị? Ọ na-anya isi. Ịma gwa hụ na o nwere na-anya isi n'ime ajọ omume. Chai, oh Christ God, Christ dị egwu. Ihe kwuru akwụkwọ nsọ bụ eziokwu. Hibru 2:2, Mark 1:14-15. Ya wa akwụkwọ Hibru isi nke abụọ amaokwu nke abụọ gbada. Akwụkwọ Mark isi nke amaokwu nke 14 ruo 15 gbada. Ọ sị na mgbe Kraịst kwuchasịrị okwu nke chegharịa anụ n'okwu nke alaeze Chineke, o were ọrụ ebere ọrụ ịgba ma pịagide ya. Na mgbe e kwuchasịrị okwu nke nchegharị na nzọpụta, ọ na-eji ọrụ ebere pịagide ya. Nwoke a na-akọwa sị na ihe niile ahụ ya bịara na program, oge niile ya nọ na program, na okwu chegharị anụ. N'ikpeazụ onye nke Chineke wee buta mmanya kesasịara ndị mmadụ. Ọ sị na mgbe nwoke a gwara ya okwu a ebe ha na-arụ ụka, sị na ya ga-etichi lesson, na ya ga-ọmonye ya bụ ọsọ ụkwụ a nọ n'ebe ahụ, ụkwụ ya nọ n'ebe ahụ gbama teketeke ya emere n'ebe ahụ. Ọkọ ebido kọba ya n'ọkụ, ka ụkọ bido kọba ya n'ọkụ, ọ na-akọba ụka ahụ. Ndị ma nwoke a wee si enyi ya lezikwa onwe ya anya. This man wee ruo n'ụlọ, ọkụ egbuola ibu na-achazi red dị anyị, ọrụgokwa chere. Nwoke a wee lee anya, o jighị olive oil, o nweghị ihe o ji, sọsọ mmanya ahụ. O sekpura na ọsị, Chineke, ejere m program a nke ọma, nọcha abalị 3, kwete n'eziokwu na ihe niile nwoke ahụ kwuru bụ eziokwu. Ebu m akwụkwọ nsọ m gaa na-ekwetakwa na nwoke a si n'ebe gị nwa Chineke nọ, na-ekweta na mmụọ nke gị Kraịst Jizọs. Nwoke ahụ na-akọwa na ya hụrụ Kraịst anya, na ya kwere na ihe niile ya hụrụ gbara ya, mana n'eziokwu na nwoke a nwere encounter with Kraịst, bụ onye ozi Chineke a. N'ihi nke a ka m were mmanya ihe o ketere bụ Fanta, ndị ọzọ kete Coke, Sprite, malt, ndị ọzọ ihe o ketere bụ enyi. O were ya gbapee ya, were ya saa ọkwụ ya ahụ, na-asa ọkwụ ahụ achere batagoro. Ọ saa ya, ọsọ onye nwe anyị, ekwenyere m na ihe ọbụla si n'aka onye nke ga nwere ike zuru oke. Hai, o mechaa ya, ọ dị orukwe n'ụtụtụ, o werekwe ya sakwa ọkwụ ya. Ọ dị orukwe mgbede, enyi ọsị m, tupu mgbede ọkwụ ya agbanwụọ, tupu mgbede ihe niile ahụ fee, ihe niile ahụ dị n'ọkwụ ya kilia. Nwoke ahụ gwara ya na ya ga-eme ya poison, ya ga-eme ya nshi, wee bịaba ka ọ bịa lee na ọ bụrụgo onye nwụrụ anwụ. Ka ọ bataziri lee nwoke a ka ọ kwụsị n'ọkwụ ya abụọ na-agagharị. Ọ sị ya, ị bịara ile ma nwụọ na anọ m, Chineke na-adị ndụ. Nwoke a wee fepụ ọsọ. Ozugbo ahụ ọ hụrụ nwoke a, o fepụ ọsọ. Ị hụrụ ya? When power, jam power, lesser power, bow. Akọla ebe a o mere eme na Aba, mana ọ bịara program a n'Owerri. Enyi, ọ gịnị gwụrụ ya? Okwu ọnụ Chineke, eziokwu niile anwa ọlụ, confirm ọnya, enye ya reward. Chineke akwụghachi ụgwọ. Ị hụrụ ya? Ka ọ hụrụ eziokwu niile ahụ gbaa ama, ka ọ hụrụ eziokwu niile ahụ gbaa ama, kweta na ihe a bụ eziokwu. Ihe mere na cross abịa. Iko na ka o si nwee nzọpụta. Ị hụrụ ka o si nata nzọpụta ya ozugbo. Ị hụrụ nke a bụ onye ọzọ. Ọ sị na ya kuliri ụra, na ya hụzighị ụzọ, anya ya gbachie, na ya da ahụzi ụzọ. Ha! Ọ sị, kedụkwa ihe ga-akpọ ihe nka? Kedụkwa ihe dị ihe nka biko? O meelu mana ka anya emepekwe gị emepe. Ha! Ọkpọma mama ya.
ọsọ mama ya biko na ya gara program biko kene na ya ji okwu olive oil ga okwu niile ya nọ n'ọba eziokwu nya nyekene ya na nya bịa gburu ekene emetụ ya n'anya mee ya anoint ya bịa ma anya ya anoint wutu n'ihe ọ na-eme ya anoint abụkwa olive oil n'ihe ọ ga-eme ya ihe ọ na-eme ya anoint abụ okwu niile ya nụrụ ndị eziokwu nke ndụ the word of God ya nụrụ ọ bụ ihe a mana nke a ga-abụ point of contact n'ihe ọ ga-eme ya n'anya bụ ihe niile ya nụrụ okwu niile ya nụrụ na ya amaghị ihe mere na anya ya ekweghị emepe n'ụtụtụ a haba o wee were mmanụ ahụ tee ya ọ na-ete ọ na-asị ya n'ọkwa okwu ọnụ gị Chineke ọ bụkwa mmanụ ọ bụkwa olive oil owu okwu ọnụ gị m nụrụ okwu niile ahụ m nụrụ onye nwaanyị ọ bụ eziokwu ọ dịghị okwu ga dị ya enyi ozugbo ahụ ọ sị olugu 5 minutes anya mepee enyi hụrụ ụgwọ ọlụ ị hụrụ ka Chineke si agwa ụgwọ ọlụ ị hụrụ ka mmadụ si agba ama nye ezi ihe na-achọghị ịma ebe isi ọ bụghị nke ime ṅa ọ bụghị ike iwe gosi ebe ekwuru mmụọ na-ekwo ekworo onye ga-akpatu onye Chineke weliri elu ị na-ekwo ekworo ka iwetuo ya ọ bụ iwere ajụ ihe kwụghachi ezi ihe Proverbs 17:13-14 ọ sị gị na ihe ọjọọ ya apụnata na be gị ọ wee bụrụ na Chineke bụ onye na-akwụ ezi ụgwọ ọlụ n'ebe ezi ihe dị ọ bịakwa n'ebe ajụ ihe dị ọ pịa onye ahụ wee dị mkpa na mụ na gị ga-adị ka Chineke na-eme ka Chineke Matthew 5:48 udo doro unu onye nwaanyị gozie unu ị ga-ekpọ maka ịchọsị ihe dị gị mkpa 081 550 38909 0706 456 5615 0703 076 4482 0803 5005 882 0703 025 7755 070 30 25 77 55 onye nwanyị gozie unu mgbe unu ga na-aṅa ntị na-aga n'iru na-aṅa ntị na WDS udo nke onye nwanyị dịkwasị unu ọgwụgwọ nsọ pụrụ iche bịaruo mkpụrụ obi unu arụ nnapụta pụọ n'ọnwụ ruo unu arụ ezi ama nke ị gbara wọrọ gị ezi ụgwọ ọlụ site na Jizọs Kraịst bụ onye nwanyị amen na amen udo dịrị unu. Nke ahụ bụ Primate George C. Njoku n'ihe omume ahụ bụ Wisdom of Christ and Deeper Senses of Life WDS1 Outreach. Chukwu gọzie gị dịka ị na-ege ntị n'ihe omume a.